Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, oriọma nọ, ekene m nwoke ekene m nwaanyị. Ya sị nka nne mmiri gọzie anyị niile si na tata bụ orie ya letara anyị ndụ, letara anyị udo na ọganiru, letara anyị ihe akụ na ihe enwenwe, ihe anyị ga-eri, ọ wepụrụ anyị nke ga-eri anyị. Anyị si ndụ mmiri ndụ azụ tata, ọmaka meela anyị meelụ ndị ọzọ. Mkpụrụ ọma toro na be anyị atọ na be onye ọzọ, ikuku ọma fesala anyị fosa ndị ọzọ. Anyị si egbe ebelu ugobelu, mana nke si ibi ebe na akụkwa ya. Anyị si na anyị ya pụta ife, anyị ya edu ude. Akara anyị ji pụta ụwa ya pụta ife. Chi anyị na ezumezu mmụọ niile anyị na ha so ga-emela anyị ihe ọma. Mmụọ niile na ndị iche anyị na arụsị niile anyị na-atụrụ nzi na edo ụtụtụ ọbụla ga-emepere anyị ọnụ ụzọ ndụ, ngọzi na akụ na ụba, mechiere anyị ndị iro anyị anya. A sị m ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sachaa ya nwụọ. Onye si na akwa ya ya acha, anyị si na pama ya ba na nke ya. Ọfụla anyị lote nwa ya nwụrụ anwụ ọzọ nwụkwa. Anyị ya pụta ife, anyị edu ude. Ọta anyị kwurie tata bụ orie, ka anyị kwurie n'afọ na nkwọ na eke, afịa na anọ n'ụbọchị na anọ ise. Aka m bụ onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu n'ihe gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ agamnihu, bụrụ ụzọ udo na ọṅụ. Onye na-eme ọdịnala na-ebi ogologo ndụ, onye na-eme ọdịnala na-asọ nsọ ana. Maka na aja ana Igbo nwere nsọ. Ndewonu. Isiokwu njimaka ya wee bịa tata bụ orie, bụ maka the spiritual benefits of oral cleansing through bath. Uru ọ dị na mmadụ ga na-eme gịnị, na-asacha onwe ya ụchụ site n'ime gịnị, na-ịsa arụ. Dịka onye ọbụla bụ onye Igbo si wee malụ, ịsa arụ bụ ihe dị ndụ, dị mkpa na mmadụ, ndụ onye ọbụla dị ndụ. O nwere ka ahụ ga na-esi na-enwu gị ọkụ, ije saa arụ wụọ mmiri n'ahụ, ahụ eji oge oyi. You feel relieved, you feel refreshed. O nwere ndị na-abụ ha wụha na mmiri, like mụnwa nwụha na mmiri n'ahụ, iru ma pụta. But ọ bụ na masa ahụ, if you room, you will not like me. So water brings out my beauty, because that is where I come from. Ọ dị mkpa na onye ọbụla ga na-asa arụ, mana o nwere arụ ka arụ. Ofu onye si na ya bụ aka na-asa ụchụ one, anọ na mmiri ka o si asa mmadụ ụchụ. O nwere ike ọ bụ na ịgbaga afa jụsie ese na ndụ gị. Ọ bụ mebi na o nwere mmụọ na-akpasalụ gị ihe, mebi nọọ ihe imetalụ onwe gị site na agwa dị iche iche ịkpara unconsciously or consciously. Mana kịta realize na those things emere gịnị adịrọ mma. O nwere ike ọ bụrụ na ị ga n'afa, egbasialụ gị afa wee gwa gị na aka mmadụ dị na ndụ gị, na o nwere onye na-agwọrọ gị ọgwụ, ọgwụ dị n'ụzọ gị. Mana ị na-anya n'aka nri n'aka ekpe, there is no way to get money in order to sort yourself out. O nwere ka ị esi wee nweta ego, ị nwere business nke ị nwere nwa anaraza aga, onye gbakwuru fe enyemaka chọba gị, ndị niile mesigolo ihe ọma na mbụ ha ncha niile me gị na gbapụtago gị azụ. Ị bịa n'anya na your life adịgo clouded with negative energy, your aura, your energy adịgo gịnị highly contaminated. O nwere ihe ọbụla dị n'ụwa na-enwero solution, a way out, how to start. Ọ ma ịchọzikwa ime ya, ọ ma ị na-etekikwa your life serious. Ọ zikwa ma gị nwa amazikwa na o nwere ife dị wrong na your life that you need to handle. And ife na eji agwa ụmụ Igbo sị ha, onye chọọ ịlụ ọrụ mmụọ ya bụrụ ụzọ gbaa afa, bụ ka ị mara ebe nsogbu gị si bido, ka ị mara ebe mmiri si wee mee gị na ịba n'opi ụgbọgịrị, ka ọ hafụ ibu ị na-agwọ afọ ọsịsa, ọ bụrụ n'isi na-awa gị. Maka na ije nwụọ Flagyl and ị na-enwe headache ga-akọntinu, Flagyl akpọchizie gị ike final.
maka onwe ka esi wee ṅụọ Flagyl onye arụ na afọ na-ada asa okechizie gị ike sef ihe eje nwụzi toilet for some time until ṅụọkwa ị ga-dissolve ya. So ọ dị mkpa isi na-awa gị malụ na isi na-awa gị ṅụọ paracetamol, afọ na-asa gị mana afọ na-asa gị mara ọgwụ ị ga-aṅụ for afọ ọsịsa. Ya bụ na ọ dịgodi mkpa nke mbụ na mbụ ime gị na ịgbagodo afa ị mara ebe ị na-efocus your attention, ebe affirmation gị ga na-aga, declaration gị ga na-aga, okwu ị na-ekwu ga na-eme gị na ebe ị ga na-direct ya to. Ọ bụ na ị na-ege anya n'eziokwu n'ime mmụọ na eziokwu, mmadụ anaghị atụrụ mmụọ asị. Mana ọ bụ na ife ile like na ya atụrụ mmụọ asị, anaghị atụrụ mmụọ asị. Anaghị atụrụ mmụọ asị. Ịtụ ọrụ mmụọ asị, mmụọ ma na ị na-atụrụ ya asị. Ịgwa mmụọ eziokwu, mmụọ ma na eziokwu ka ị na-agụ ya. Ọ bụ na ị na-ege anya n'eziokwu eziokwu, ịgbasi afa, iwefu na your life a lot of things they messed up in your life spiritually. Your energy adigo highly contaminated. Enwere a lot of dark forces so gị as a result of ụchụ mmadụ gbara gị ma nke butere onwe gị site na your action, ihe mere. O nwere so many ways. Akụzigo m mbọsị nkụziri ka eji akwa eze some entities of powers iwe. Mekenere m ihe akwa ahụ. Ọ bụ na ị chọọ ize chi gị na ndị ichie gị na ndị mmiri gị na mmụọ dị na ngwuru gị iwe, ha nche niile ị ga-eme ya with less than 1,000 naira to buy egg, buy cola, oil and salt that ị nwere ike inwe n'ụlọ gị. Then ego ya eji wee chụpụ aja ihe dịka 20, 50, 100 depending. Ọ bụ na ị chọrọ imelu mmụọ 4 entities of powers gị na asọ 5, 1,000 ga-afọ ga-enwe change. Now ma inwe ogodo 1,000 ibido n'ofu nke kacha mkpa which is chi, bido na nke ahụ eri ya gaba kwa ego kwa 200 ji egotekwa akwa gote ọjị mekwa ndị nke ọzọ na-aga. Now ọ bụrụ na imesia n'ihe a na ijejezie ha iwe will not remove that dark energy so gị as a result of abortion i mere ma nwunye mmadụ ịlalụ ma nwanne gị na ya dina ma nwoke ibe gị dina na sịkwa na ihe napụrụ mmadụ n'ike na sịkwa ihe ndị ọzọ niile dị iche iche imelụ azụ onye Igbo ana Igbo na-asọ nsọ na ijejezie mmụọ ndị a iwe will not cleanse you off. I nwere gị ga-eji wee cleanse onwe gị, yes. I nwere gị ga-eji wee bido lụwa ọrụ dị n'ụzọ gị, yes. Mmụọ ma na eziokwu ka ị na-ekwu. Biko jee chọọ leaves. O nwere different leaves Chineke kere, Chukwu okike abịa ma nyere ndị Igbo iji wee zọọ ndụ, iji wee chukwu ụzọ ha, iji wee saa onwe ha. Ọtụtụ ma ha, ọtụtụ amarọ ha. Leave dịka what is it called? Ogirisi. Ogirisi na-alụ ọlụ in so many ways. Nwere a lot of things ọ na-alụ, mana ị ga-eji nwe ya wee mee gịnị, wee na-eme gịnị, wee na-asapụ onwe gị. Ihe eji nwe ose ọjị wee na-asapụ onwe gị. Ihe eji nwe mmiri aka oyibo wee na-asapụ onwe gị. Ihe eji nwe scent leaf wee na-asapụ onwe gị. That's because so many other leaves. Ọ bụ na ị ma maka eri amị ọnụ, you can use it as well with so many other leaves. Biko ọ bụ na ebe ị nọ abụrụ ebe ị ga-enweta these leaves. Akụzigo m na mgbe gara aga, akụzigo m ihe eji ose ọjị eme na ka esi eji ya wee mmadụ si ga-esi wee jiri ose ọjị wee mee gịnị, wee nyelu ndụ ya aka. Mana ọ bụ na ị na-ege anya na ebe ị nọ ịma nwetanwu ogirisi fresh leaf, ịma nwetanwu fresh leaf of scent leaf and other leaves that I mentioned. You can ask your dibia. Ọ bụ na dibia gị kama ihe ego ka ọ ga-ana gị, mana ihe anyị na-achọ bụ
ka ọ ga-esi wee mee gịnị bụ elu gị ego. O nwere ike ị na-abụ unu ị na-abịa nna gị ịtara ya chọọ those sleeves ịkụtacha ya sun-dry ya ịdryicha ya ime gịnị kwọọ ya akwọ ịkwọkọsịa powder ya akwọ ịkwọsịa ya akwọ ọ dị in powdered form iburu ya n'ebe ebe ibi ịpụta n'ụtụ ịchọọ ịsa arụ iwetacha pinch ya tinyecha na mmiri ji asa arụ na-asa arụ na-ekwu okwu na-remove that negative energy, some of the light ones. Or must stop from cleanse onwe gị the proper way. Here is just to do what? Preamble cover. So that ka nye to chance ka ihe ọma bịa n'ụzọ gị. Ọ bụ na mmadụ na-agwọ ọrụ gị ọgwụ anyị na-ege anya fụ na nwere ego iji emebi ọgwụ, biko jee chọta enough quantity of aki inu. Chọta enough quantity of aki inu. Don't remove the husk, which is the back. Ewepụna ya, dry ya na anwụ, dry cha ya, kwọọ ya akwọ. Asọ gị nụọ ya anụọ, kwọọ ya akwọ. Ya inwe ka isuo ya n'ikwe, isuriche ya ọfụma, ijiri the powder wee na ebe ibi. Ịpụta mgbe ọbụla ị chọrọ ịsa alụ, iwelu some pinch of it. 1, 2, 3, 4 na mmiri ji asa arụ. Ka ọ na-emebi ọgwụ ọbụla dị n'arụ gị. Ka ọ na-emebi ọgwụ ọbụla dị n'arụ gị. Agbachizina nkịtị, asịzina kedu ihe m ga-eme. Asị m unu onye ọ gbajuru dọọlụ ịmara ihe ị ga-eme ịjụ ajụjụ. Asịkwana kedu ihe m ga-eme agbago m afọ mana m enwere ego, jụọ ajụjụ. Ọ bụrụ nwekọ ihe a ga-esi wee hepụọ gị ọhepụọ gị. Gị nwa amazimi ị na-atụrụ mmụọ gị na ha so asị ka ị na-agwa ha eziokwu. Ọ bụzi na ị na-atụrụ ha asị imechi ihe anụ, ọ bụrụ na imechi ihe nwere ị ga-eme agbachi gị nkịtị. Mana ọ bụrụ na ị na-ayọ ha sincerely from the depth of your heart, ama na ijiri ego, they will help you. Onwere mmụọ gị na ya so ya chọ ka gị na ya na ka o gbuo gị egbuo, unless ma na mmụọ ahụ bụ mmụọ a na send after you. Ọ bụ ha na no entity of power so gị from be nna gị ma ikwu nne gị, and you have realized your mistakes and you are saying sorry, they will forgive you. They will forgive you and stand for you. O nwezikwa ncha ụfọdụ a na-ere n'afịa. Ọtụtụ ndị dibịa anyị na-alụkwa ncha ụchụ na ncha awele dị iche iche. A na-anọ n'ihu ọrụ ha alụsị anya ewe were ọfọ wee silie ya. You can be using it because eji some of all these herbs a na-ekwu okwu ya. So onwe ndị nne mention ha eji alụ ya. Even ekwe dị n'ime ya. You gotta go, you can go to market, go to spiritual market, jụọ ha nchi ga-eji wee sanwụ ụchụ. Ọ bụ na onwe dibịa nwere, jụọ ya kedu onwelu ncha o nwere. Iwelu na-asa onwe gị. Ma ọ bụ na ịma that you can't reach those things nna agwa gị, you can't prepare them, you can't get them for yourself. Ọ dị mkpa ka ijiri ya ịrụgodo ọrụ dị n'ụzọ gị. Ọ dị mma na ị ga na-use these things from time to time so that onwe any negative energy mmadụ nwere ike send to you that will come and take away your blessing. Ọ dị mkpa na ị ga na-asa alụ mmụọ, na-asapụ ụchụ ka your aura dị clean, ka mmụọ gị, ka ime ahụ gị dị clean, ka your energy dị clean, ka hapụ na-enwe dark energy around you. Dark energy dị around you ọ ga-eme gịnị na mmadụ promise gị something, you won't get it. Ije ebe a na-select others, they will reject you. It brings a lot of things which are negative to human. Sitekwa n'aka m onye nke gị nwaada agbara ọma ụzọ mmiri. Sitekwa n'aka m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụ dibịa Igbo. My mission is to help our people become better. Ịma gị na eziokwu dị n'ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ya bụ onwe ihe nkụzi taa anyị na-aghọtara ma ihe ndị nkụzi na mbụ ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo. Ma ọ chọrọ ka agbalụ gị afọ ma ọlụ ọrụ gị ọlụ mmụọ, biko dere m message na my WhatsApp number na 070-373-11663. Ngwa ka emesịa.